nọ na-abụ ndị ụzụ tụchaa naba ogolo inwe anyị akwaba ozu die igwe anụrụ nya ndị ụzụ tụchaa naba ogolo inwe anyị akwaba ozu die ịbịa ebe ozu dọ ọkachasị ozu nwe enwe ihe bụ nwe bụ kịta onu mba mba na-asị n'onu ọkachi ozu nwa ozugbo o nwere otu ndị gboo si ebe akwa ozu na-anwụkarị n'abalị n'oge onwe ụdị mkpu a na-eti kpọọ obodo niile anụ ya onye ọpụta na ezo na-ege nwere ebe akwa na-ara na-akwa ozu izu na-atọ abalị 12 ọ izu Igbo abalị 12 bụ izu na-atọ mbọsị ahụ faa nọ ụzọ izu na-atọ ụzọ izu na-atọ bụ akpọ onwe inu ahụ sịrị na ọ na-ahụ mmiri zochaa gbachaa mgbe ụnọ enwere ọtụ patapata mmiri zochaa gbachaa mgbe ụnọ enwere ọtụ patapata mgbe ụnọ bụ iru ezi ebe a mmiri na-esi n'elu na-atụ pam naanị mgbe eji afịfịa akanya alụ makịta aka nwụkwa mgbe ụnọ gbamgbam nwee ebe oche ihu n'ezi mmiri ya ezichagoli mesie kedụ ka ọ na-atụ pam ọ na-akpụpụ oghere naanị ma mmiri ezichagoli kemgbe elozo mana ọtụpụta ka na-atụ n'onwe ihe mmadụ ga-emere gị nwee nke mmadụ ama mmere gị mgbesa ahụ ozu dọ anyị efichaghị anya mmiri na-achị ya akwa ọzọ yiri ebodo gị aka tụkwa ịnụ si na nwata ada abụ ogbi n'afọ nne ya nwụ nwata ada abụ ogbi n'afọ nne ya nwụ n'afọ ahụ nne ya nwụ ọ ka ị na-eri ihe ebukọta wee kwa ozu ozu nne ọ ka wee ji ya afọnụ ọ ka gwere ọkụkọ eji kwakwa ozu nwee ewu na-abụ ofe ọnụ ndị ọgọ weta nwee ede eji wee si ofe n'ụfọ nne eti n'aka gabi a na-ene bụ onye Abagana inu ese na ọ na-abụ oke tapuo ite ọ na onye isi nkwọcha nọ ebe ahụ achọgba okpu oke tapuo ite ọ na onye isi nkwọcha nọ n'ebe ahụ agbawa ọsọ okpu jecha okpu ekpuchie isi na oke tapụrụ ite ọ na ga-atapụnwu okpokoro isi mmadụ ite ọ na-abụ aja ite ọ na-bụ eji nke na-enwe ụkwụ na-atọ na-enwe ụkwụ ịtọ nke bụ ite igwe ọ bụrụ na oke atapụnwuo ya ịma na o nweta isi onye nkwọcha ebe ahụ ọ tapụo ya onye nkwọcha fụ ka n'ọnwụkwa udo si na ọ bụrụ na onwu bịa gbuo ọgaranya ịma na o welu ogbenye na ndụ biko kedu ebe onwu bụ ụgani bụ oge nri na-akọ ụkọ na-akọcha ji n'ala Igbo ụgani na-adịba n'arọ akọ esa ji n'ala ọ sị na ọ na-abụ ogwe tebe agadi nwaanyị ewere ikpere gafee ya ogwe tebe agadi nwaanyị ewere ikpere gafee ya ịma ihe bụ ogwe bụ n'ọnụ oyibo briji akwa mmiri n'oge gboo aha enwe ụdị akwa a na-enwe kịta na ọga n'ogwe gee ntị n'inu nka na ọga n'ogwe na-eji osisi na-abọ maka ọsụwa ọgha ọga n'ogwe na-eji osisi na-abọ n'aka maka ọsụwa ọgha onye ojoto ọ sị na ọ bụrụ na nke ọrụ gị ihe mụ na nwa ọkụkọ jelu wee zọgbuo ya nwunye m na-egwusi m zọgbukwuo nke ọrụ gị ihe mụ na nwa ọkụkọ jelu wee zọgbuo ya nwunye m na-ewu si m nzọgbukwuo ya ịma na ndị mmadụ a na-ekpe ka mmadụ ikpe ọsị selo na nke ọrụ gị ihe naghị ama ọrụ m na ka na ị ga-eje
ịma na ikpe mara ndị nwa jee ụlọ ọhịa eje nke ọlụ ihe na ga-amalụ mụ na anyị kala anyị eji ịma na ikpe mara ndị nwa jele ejeli unu ekpe ọnụ ya ọ sị na oke na-eso nkakwụ ada afịa arụ ọ bụla anụ isi oke na-eso nkakwụ ada afịa arụ ọ bụla anụ isi emezie bụ onye ibi na-asọ egbe dị n'Imo steeti ọ sị na onye fụrụ mbe ka ọ nọ n'elu aja na chọkwuo onye kwube ya onye nwugobe ya ịfụ mbe ka ọ nọ n'elu aja ịma na onwe ọzọ ka ya afụkwu maka mbe a na-alịrị enu mbe anyị alịgo nwe elu aja ịfụ mbe ka ọ nọ n'elu aja ịchọga lebara ị ga-afọlili onye ya ife a na-eme na nkịtị ịfụ mbe ka ọ nọ n'elu ha jidekwa mbe n'elu aja ife ikwesị ime bụ kedu onye kugobe ya ịnegharị anya ị ga-afọlili onye a sị na onye nwa nwere mbe n'elu aja onye bụ na ife mmadụ akụ nwa nwata ji gbagbu udene bụ okenye pịa okenye ihe akụ ama m ihe bụ akụ eji agba ụta efu ụmụ ugo uru ala n'Imo steeti ka ọ bụ ọ sị na ọfịa jọọ m njọ nkụ si m gbatịla onu ọfịa jọọ m njọ nkụ si m gbatịla onu anyị jee mkpa nkụ n'ọfịa mkọ akụkọ ọmụ nkụ ọfịa jụrụ na mmanya akpatagwu nkụ n'ime ya n'ọme ihe ọma ka ọ mere m mgbatịrị n'onu na-aga onwe ihe na anyị ma alọ nke a na anyị dị mma ede bụ ọ na-akpụ ya ede mmachu ebunagala eze ọnụ onye na-elitewe agala eze ọnụ ọkamala nọ ndị esikwele ka esikwele na ọ bụghị ọkamala eri ndị esikwele ite ka esikwele na ọ bụghị ọkamala eri ọkamala eri bata agwa ya nkịtị ndị esiri n'ọkụ ndị esiri ọkụ nwoke ọnawa pụta bịa nọdụ anyị na-akọ akụkọ nne ga-ekunye ọmana onwere ndị esikwele nne ya ndị ọgọ ya bịa na ndị ya nkịta na-abụ ọchụ anụ ọgbanaghị ya ọsọ ome ọnụ ka ha eri nkịta chụọ anụ ọgbanaghị ya ọsọ ome ọnụ ka ha eri nkịta fụnchi kịta ọ sị na ụta gbalụ mbe n'okpokoro bụ ọkọ ka ọkọ ya ịfụ mbe gbaa ya ụta sọsọ na ụta ha ịnụ nke a ọ sị na ọkụkọ sị na ọ bụrụkwa n'ọsọ diọkpa na-achụ ya na-ewute kama na ọ na-emenye ifele n'ihu n'etiti igwe mmadụ na ọ bụrụ ọsọ diọkpa na-achụ nnekwu na-ewute ya nọ na-emenye ya ifele n'iru n'etiti igwe mmadụ ama na ikpe ọwe zite inu nke ya ọ sị ọsọ nkịta amara ihe na-agba ụja n'ife agụ fụ ụgba nkịtị nkịta nzuzu na-agba ụja n'ife agụ fụ ụgba nkịtị ekene onye ọka mmiri bụ ka ama ma onye nye anyị nke anyị ata